Music Nigeria. Yes, sir. Nachukwu Marcelo. Ojiriva ayabia maka ife okwu meli n'obodo na-achịka ile-eje iwewa isi n'ụlọ si na bụ ndị ọma na mmiri emefi n'anya ụwa onye ka ga-akọla iwewa nwenugwezi ka bịa Morisi wezikọba n'ụwa na 1st of January, now from 1948, na Chimetale, na Badala Nachi, Ochi River Kamwala Nyanyoma, na Enugu State, na Nigeria, Obodo de Ma, Nezino no Woke Nagolo. Let Mr. Phillips SOB Yana wadi yana go kwalo boda fudebe. Let Mrs. Ida SOB na Chimenta nachi na famolo nyabo wanyoma na vamos yalo baya forma Victoria mwabubu mwai SOB Yabo wanyoma weto besi enegwu nke Chukwuna egwu ọma Chineke o na yabo weto sisi anụ nwanyị wasa n'ụlọ ododo nwa bụ nwanyị elu oge n'ụdị ochebe n'ụdị wenụnụ si anụlụ ụkọchukwu ARO Reverend Najero, the first reference in Ekunachi, Noji River, na Enugu State, Nobodo Nigeria. Makana wanya digama o, wanya manwelo bi umana, serebe na nne azuri ofuma. Wanyi weto si enegwu Chineke o ọkpọkpọ ọma ị na-agwa ndị ụwa okwu ọma so n'egwu njipụta ụwa onye mụta nwa ya zụzi enu ya ọfụma na onye zụta nwa ya ndị azụta azụ abịa onye zụta nwa ya n'ụwa ndị azụta azụ abịa na onye zụta nwa ya ndị azụta azụ abịa onye zụta nwa ya n'ụwa kwofu ndị azụta azụ abịa nwanyị ọma wechebezie dị n'ime gwachi ya na ime ọma ya Olisa wee bido ọrụ ya na nke ya bụ ụkọchukwu maka na mmanụ na mmanụ adịka n'ụwa Mrs. Victoria nwa bụbu nwanyị Ajero na nwanyị bizi n'obi Chukwuna n'ime ọma nwa n'ọbazi gị ya n'ime 1965 na Ekunachi n'Emmanuel Church ka nwanyị ọma lụbalụ ọrụ ọma Chineke na 1968 n'ọlụ nwa n'abalị ụmụnze n'ime 1971 na ya bibe nwa n'abazikwali Emmanuel Church na Ekunachi n'Oji River
n'ime Enugu steeti. N'ọrụ Omelika agakwụkwọ na-egalebu ya onye ụmụaka enyi ụmụaka Chineke ọkpụkpụ ọma ị na-agwa ndị ụwa onye mebe mma n'ụwa maka ife onye na-eme ka eji ama ya ife onye na-eme n'ụwa ka eji ama ya onye mebe mma agwa ndị ụwa na-adị mma onye lụgo ụgha agwa ndị ụwa ka o si dị onye mete mma n'ụwa agwa ndị ụwa na-adị mma mana onye lụgo ụgha n'ụwa agwa ndị ụwa ka o si dị Mrs. Victoria nwa bụbu nwanyị Ajero nwanyị nwere obiọma nwanyị fụla ọra n'anya nwanyị omeji eje njem ọ bụ gịnị ka ị bịara n'ụwazi elu na ya bụ nwanyị a nọrọ zi ndụ ọkụ si adị na mmiri emefi n'anya onye ka ga-agbakwuru n'ife ukwu mmeri na n'egwu na-achị n'izubi ezi nwanyị ọma na n'egwu achị ezi nwanyị na Mrs. Victoria nwa bụbu nwanyị Ajero anaba na ojiri maka nwanyị amasị bi ụwa mana nya dịba ife ọnwụ na-eme n'ụwa nwanne ọjọka ọkwa ife anyị na-ekwu n'izubi na ya bụ ezi nwanyị anababe Chukwu n'izubi ụwa gwazie m ebe anyị emime nwa n'izubi maka ọnwa maazị na ya chọba n'izubi Mrs. Victoria nwa bụbu nwanyị Ajero ya dịbazienu na mmechef nata gị n'ụwa maka ife omi mere ụwa n'ọdị adị ife omi mere ụwa n'ọka nkụ ezi anyị nwa ma onye ebezina na Chukwu maliwe jiri ya onye ọmanwa ma onye ebezina Reverend Anthony R.O. Ajero na anyị kenele esi dị nwa bụbu nwanyị na anyị esi onye bezina ya dịbazalu Chukwu na Chukwu masịrị ụwa lezienụ ndị ụmụọma ụmụ Victoria nwa bụbu nwanyị ụmụ na-apụ ọkụ shawam ndị ụmụọma eji amatụ Mrs. Chinwendu Achugbu Adamanedemma onye ọma Director Ministry of Science and Technology Anambra State of Nigeria Barrister Mrs. Chinedum Oba Nanyima Nifuku Umeli Manasochiko Desena Owafuziene wa mama Ademma Dr. Chukwu Diego Ajero Nana Nedema Millie Julo Yinachi the great cardiologist Nana Nedema working as on in Australia Oyoma na yima ni fuku meli Manakai be Noko wasi adio Onyoma wa mamonye bezina he
Engineer Chukwubike Ajero Mbana Balago the Chief Technical Engineer NTA Abuja, Nigeria. Professor Chukwedozie Ajero Nwaniezubi Otunatu Akwụkwọ Population Geography na University of Nigeria Nsukka mana South Africa Capital. Mrs. Chimeremma Orji, the great radiographer na United Kingdom. Ezinwanyi na anyị kenele na Chukwu wetara mana Chukwu wegwara onye bezina onye bezina n'ụwa n'ọkụwa sadi onye bezina n'ụwa n'ọkụwa sadi Fuzenu mune nwa bugbo nwai Umune Niezubi Na yisi onye bezina Mrs. Constance Ahanono Mrs. Fidelia Ogulu Mr. and Mrs. John Ejibe Ndi ọma na anyị kenele unu. Let Mr. Denny Esobi agụ na anyị lụtara enu. Let Miss Grace Esobi Mr. Cyprian Esobi Gino Liako Gidema Mr. Baseo Ezobi Gino Liako Gidemano Mr. and Mrs. Chris Ezobi Ndi ọma na anyị kenele unu. Nanye pobazie ndi oga Nanye manezi oga buchanyo Ndi oga Niezubi Nanye manifu kumeli Mana sidibe Napkuwa siadi Dr. Richmond Achubu Isi oga No fuma kese puto wano Manaka kibisi Esi yako na nye kenele No wane lotagi mwakoma Let Mr. Ejike Oba Na nye lotagi no wano Mana Chukwu kodesele The Chief Engineer Emeka Orji na United Kingdom Capital. Dr. Ambrose Obi Okoye Oba Buruburu na Renanambra State Kese Putano Gino Liako Gidema Dr. Mrs. One name Obi Okoye Odiokonamba Nari
ndị ọnụọgụ na United States Kunubino ndị ọma na anyị keneli unu. Let Dr. Daniel Ejike ọnụọgụ Otigbu ịnyịnya Chideke iji 1 n'Ajali. Let Mrs. Cordelia Chinyere ọnụọgụ na anyị na n'otu unu n'ụwa. Dr. Ejike ọnụọgụ Junior nwoke ibe ya gị na ole akụ gị dị mma Adugo na New York na USA Kunubino ndị ọma na anyị keneli unu. Honorable Dr. Uche ọnụọgụ ọna dị na malicha nwunye nke dị mma na Ọnịcha Kunubino. Chief Oke Bachi Oke Osisi dị n'ole akụ gị dị mma Ugo Simba na Lagos Kunubino ndị ọma na anyị keneli unu. Dr. Mrs. Ijeoma Ajero na University of Nigeria Nsukka anyị keneli. Ogbuefi Lazarus gị na ole akụ gị Angela Okeke anyị keneli unu. N'ezienụ onye na-eme nkili ife na-eme nkili n'ụwa Mrs. Chiagazie ọnụọgụ ife nkili anyị keneli. Anyị akpọbazienụ ndị bekee ezi nwanyị ọma obi dị ya n'ezi nwanyị ụkọ Dr. Mrs. Ngozi Chinyere Ajero na anyị keneli. Ezi nwunye Chukwu dị ebube ezi nne Chijuso ụsọ bekee ya na Chukwu dị ebube Junior Udojiagụ Fụzienu Chidi Omimi ahụ dị mkpa lezienu Chimsi Ugebenia ya na Michael Agụ na mba ụmụ Chidi ebube dị mmanụ na anyị keneli unu. Ụwa fụzienu ndị ọya ọma ndị afụ na mmefu nwanne ndị omeji aba mba ndị omeji mụnụ ndị omeji mụnụ ndị wanezo edosa. Dr. Uchenna Emmanuel Weze Ọdịche 1 n'Olido Kingdom n'Enugu Ezike sepụta ụwa onye dịka ya akọkwa n'ụwa odogwu ọma na anyị kenele. Dr. Simon onye Isugbo nwanne dị na mba gị na odozi obi gị n'Australia Kunubino ndị ọma na anyị kenele unu. Let Engineer GOC Ubesie
the great philanthropist. Chief Gibson Elekwachi Ezio Yedema Gino Liakugi Ndio Manaji Kaneliono Doctor Ato Anyabon Oyomana Yikeneli Doctor Nonyelum Onuibo The Star Power Ezio Yedema Kebono Doctor Ajumobi Omogona Doga Gino Liakoge Mrs. Ann Udechukwu na New York na USA Kurubino Ndio Manaji Kaneliono Dr. Kester Obieze Oyomanaji Kaneliono Waneza ya Makao Waneza Yedoso Waneza ya Makao Waneza Yedoso Na nyekere bezenu The Committee of Friends Ndio meja bamba o Ndio meje mono nuwa Doctor Chibuzo Ndoku Gino Sodieme Doctor Mrs. Ndiuku na Kaneliono Evangelist and Mrs. Roy Obodo Anyi Kaneliono Dr. Obieze Gino Dozo Bigi Mrs. Obieze Dr. Chidi Onuibo Gino Sodieme Ndio Manaji Kaneliono Waneza ya Makao Waneza Yedoso Waneza ya Makao Waneza Yedoso Mrs. Mercy Udechukwu The great mom in Australia Anyi Kanele Dr. and Mrs. Godfrey Sibanda Dr. and Mrs. Emeka Nwofo Ndio Manaji Kaneliono Dr. Henry Oramale Omenuku Gino Liakoge Mrs. Henry Oramale Professor and Mrs. Yosen Alfred Ayi Kaneliono Dr. and Mrs. Kukudare Oyedema Kebokwane Dr. David Oguneyi Oyamana Yikanele Dr. Buki Oloruntube Orthopedic Surgeon The Gentle Giant You and Lolo Dr. Mrs. Oloruntube Ndio Manaji Kaneliono Mr. and Mrs. Justin Ayahu Psycho Tonko Oyomana Yikanele
Mr. Fred Redo, you are Lolo, Mrs. Omo Redo, His Excellency, the Great Ambassador, Anderson Madubike, the Nigerian High Commissioner to Australia and the Pacific Island. Oyamana Yikenede. When you go to Kabia, Maurice Wezikabano, one is your Yamaka, one is your Yedoso, Noise Music Nigeria.